nke bụ eziokwu bụ na ahụnụbeghị m echichi ka echichi a. Ọ bụrụ na imewe ihe n'obodo eburu ọfụ Ikenga bụ ihe gị, o gosiri na ịbụ odogwu. High Chief Dr. Goodwill Ebere Eric Uzozie na n'ụbọchị taa ka ndị eze obodo ọsọ ọkụkọ rie ndị obom clan na-agba aka echi Ikenga. Ikenga na-echi ya enweghị one enweghị two. Enwe ike ịga n'ụmụnna ha sie Ikenga ka anyị ise n'ụmụnna ha nga atọ end nke abụ atụtụrụ Ikenga. Ọ bụghị Ikenga obomọsọ ọkọrie nkọta. Emeghe nke anyị na-esi ka anyị na-ewepụta ọfọ, wepụta mgbara, wepụta ihe niile ọfụgwụ ọfọ nta, ụmụnukwu ụmụnne nta, ihe ọha na-asa, ogwugwu orie, iwe aga ndị ise, akwa asị, afọ agadi, ụbọchị akwa afọ, igwu, odere, ọhịị, nọọnọngaị, igwu ugwu, awarasa, ọmara Imo, nkesi, mmụọ niile nọ n'obodo ọsọ obodo ndị ugwu eke. Amụmaghị, ọhụrụ ka anyị na-akpọpụ ha na-ekpe ihe okpuru, okpu ndọ, okpu ọkaniru, okpu eji achọ ajọ mmụọ chụ ajọ mmadụ. Okpu ihe ọhụrụ ị na-aga kedụ enwe isi ga ya enwe isi. Okpu prezidenti na-achị Naịjirịa ị ga-akwụkwọ ya okwu ya n'ihe ikwu mee ya. Okpu ọ ga-abụ gọvanọ niile na Tasị steeti. Gọvanọ ị gara steeti agbaghị okwu ya mee ihe ikwu. 777 local gọọmenti nọ Naịjirịa ebe ị ga-akwụ okwu ha nabata ihe ikwu mee ya. Enwere ike ịga kasụlọ gị sọ ya ga-aga ya ga. Onye ga-aga ọsọ asembli igbo ọsọ ya ga-aga ya ga. Onye ga-aga ọsọ prep igbo ya ga-aga ya ga. Onye ga-aga gọvanọ igbo onye ga-aga ya ga. Onye ọbụla na-achọ nke ọma ya bịakwute gị o nwetara ihe ọnụ ọ na-achọ. Okpuru nke okwu iji ga-anọgide ajọ mmụọ nọgide ajọ mmadụ dịka na-apasa aga-ahụ ọnwụ ike aga-ahụ mkpọrọkọrọ aga-ahụ ọke mmadụ nke ọ ga-ahụ. N'okwu anọ mmadụ ị ga-ekpu okwu a ka nka ị na-esiri obi ilo m. Kọmpini niile aha nọ na east nọ na west nọ na north go east go west o misigiri best gị bụrụgbara otu na-apụta n'ala Obomọsọ ọkọdị nkịta gị mere anya. Ụmụ anyị na-agba bọọlụ na-asụ ọsọ ama ndị a na-agba asị na-agba Chelsea gwa Man U gwa Liverpool gwa ha niile ha bịa ebe a kpọkọrọ ụmụazị anyị ha kpọkọrọ ha baa na klọb na-agba bọọlụ ụzọ na-emeghe esi n'ihi obere ndị na-azọpụta isi otu a kụziri chi ha na ọtụtụ ndị ọzọ. Kọntena ugwu kọntena ndọba ada ngwa ya ndozi ya na-atụbata ị na-atụbata anyị. Onye na-atụbata ngwa ya kpọtụrụ n'aha atụbata ngwa ya kọsọma ga-ejiji ya, polisi a ga-ejiji ya, anyị a ga-ejiji ya, prezidenti a ga-ebuje ya. Ọgwụ egusa n'iyi otu anyị kwuru taa ka ọ ga-adị anyị na-ekpu ihe okpu a ụbọchị nkwọ, na-ekpu ihe ụbọchị eke, na-ekpu ihe ụbọchị orie, na-ekpu ihe ụbọchị afọ. Otu anyị kwuru otu a ka ọ ga-adị. Mgbe anyị ekpu ihe udo Ikenga ihe na-enyefe gị staff of office. This is staff nke ga-eji azọgbu mmadụ nke ọbụla ịma ya n'ala ihe dị iche ga-adị. Nke ọbụla iti ya bata ugwu m ga-adị, ugwu mmadụ m ga-adị. Nke ọbụla itinye ya wee zọọ ịzọgbu na-achọ mma ịzọgbu na-achọ mmadụ. Esi ọbụla ibi ite staff elu respect n'elu respect n'ala, nkwanye ugwu n'elu nkwanye ugwu n'ala. Mmọnwụ mmadụ m ti apụta n'ihe ọrụ Ikenga mmadụ m ya ya staff. Johnny Ikenga iwe onye nka ndị ezi ụmụ ọbụla m so jide ka iji wee certificate ya.